Afternoon. Good afternoon, sir. Hey, jide kelega ahụ. Jide kelega ahụ. Jide kelega ahụ. Jide kelega ahụ. Yan ya wo native dot Abraham Bia Icho m kejigo. That's your ekele. Everything we do here will go on Facebook and other platform. Nga di ro me wa interview. Yes, sir. The way for Nana like be not okay last. Bia, it just all our church. Eh? Sir? It just a church. We so not the last a church. Mbao. Mbao. Eh? No, sir. We talk again, ala. We talk again, ala. Ele he kwa makora na hoko ende na di aza oloka. Eh? Sir? Ele he a hogi ji yende ne jazz oloka every Saturday because of the. Age kam jua. Ama akwa mo. Ton maso. Look at. Gene yoga gino tele. Eh? Sir? Whatever fast bia. Lewanya front. Tele Rosanna. Bia heke wogene. How what go week? Oh, you can. Ke week. Eh? Eh? Age kam jua. Yes, sir. Lanya, emege jom magonye saraga ahụ mgbe amụrụ. Ino ihe mgbara gị. Sir? Mmago dị ndụ. Kaya? Emege jom onye saraga ahụ mgbe amụrụ. He nwere adịghị ike nwere he nwere ọdụ. He nwere ọdụdụ. Chineke agbaga ọkụ bịara nga. N'ele anya ba bega n'otu ebe emebute gị. Ranga begwa m sọ wike. Ebe na ewere white gba gburugburu bụ ọwa ebe ọ prayer house. Anọ m na shop. Ị nọ na shop. Yes. Then agba nga ahụ white gburugburu. Ije eme ihe ndị dibịa. Mbao. Gịnị ka ị na-eme? M na-eme cake decoration. Na-ele anya ebe a. Nchọpụta na this is people to here. And I told that touch from you. Ọkwado ụdị ahụ ndị ga-akwa. Decoration. Ụdị mmadụ nwụrụ ka a na-akpọ gị sị gị bịa decorate nwa bingo. Gị bịa ga were fakpama ihu dewe ihu na ele. Mba ọwụ ike. Wali ihe mfu ọdụdụ. Nye eri. Aha gị? Oluchi onye. Okonkwo. Ma ahụ eze gị. This guy, I think I'm joking. Get out of this place, one bingo. I think I'm joking here. Sorry, sir. Don't joke here, my friend. Get out of this place. Laya mbaga kante mbaga kante get mere here secretly make na get what here now. Yeah, and they're here now, and I don't want that nonsense from you here. You know, let that bre him again, and I do here no push na. Matters don't make put talking can chineka bagok. Ibranga hello. Let me up my camera. Get my quota. It's bringing us. Ibranga my quota. Wa bingo. You put that in the inishi. You behind inishi. You don't like it?
I'm not way back. I think you put that in the initial. You put the third one. You put that one. You put that. No, this is You my put that. room. You put that within. You put that within now. You put that within. You pay. Oh, damn. Oh, my hair is kind of rough. Okay. Here go. Onye dibia ga-abịa no mmụọ gị ga na-agagharị ụta ka mmụọ gị ga na-eshi na-agagharị Chineke agbago ọkụma bi ebila nga mbụ Mba. esi ebịa be nga mbụ Mba, ebe nga mbụ. onye kere gị isi a Oh, hairstylist kere mi. achọm da tọcha awa ndị onwe onye ka gewe ahụ onye kere gị isi a onye riri eri Oh, hairstylist kere mi webling. telele hiji wụrụ ọchị agwaga m ya Sorry. tiri dem you People didn't know counter balance. Ebera nga bia takashiri besa. Awa he tale hikere. Oh, the man who cut that man up or kono kwasre ma bru asu munye. Wa bingo. A he tale hikere mia. Gi kwachi hunde counter balance la counter balance. The way for nana na get bigger talk lasso. Kelero sana. Wapaka du pugi. Biakodin so. Be closer. Get it in here. Okay, come to what is this? Lay head in here. And when did? Huh? Say where you Say where you Hey. Kako the front. La wako de aso. Wapaka no kugam no choki here with you bingo. Wata chaga. Okat. Ya hafungege nwa enwuru ya woro nara. Tono aso. What I could reverse bia. Koronga. Gene ke mere na azu otele. Ele hi kre that thing, ke futa that thing. Ke futa roba hi kre ni mi ke. Very risky, very risky. Very risky. Huh? Very risky. Ya were phone go. Ele la family issue putana ke. Kama the most na family. Family mpage comme maga. Nke mamo. Enwe brai. Huh? Mba. Mba, eyi di mo. Family of Ngande Nwara. Yawo ana umerenne. Wapaka ni shige. Sorry. Naga na nega adendo. Ida fole. I'm 22. Ino gene. 22. Ino 22 araga like this. Yeah, listen. Stand up from there. You can't. Stand up from there, Bileno Chan. Hello, young this thing. Wapaka do put one pink on round.
Onyango this thing. Elendengunge. Okay, come to. I'm not laughing with you. And no yango here. Ewedo, Makachi. Huh? Ewedo. In 22 para here. Tele Rosanna. Koronga, stand there. Stand there. Aya Chief Akagaso. Chief Akagaso. Elesku negaga. A question na question na no. A question na ancestre. A question ga university, choose ga university. E gaga university ko we gaga. Ana maga. Na no. That means e ga pa university akwya. Mba. Abo bia na try pa university. Oi, gele kenwa. I'm a hairstylist, not Mishi. Ele bish na watch I. Imo State. Wait, hairstylist ije akwụkwọ ụlọ. Rent your house, nani gibi. Mba, o na Gino yebi. Mụ na nwanne m nwanyị. Ofunne go funna ge. Nke toro. Obanja dage. Mba. Arona go ron obanja mbo. Mba. Imele hook up mbo. Mba. Ele ihe mere na iji chọrọ ịlụ di ugbu a. Already. Enwedi. Ida iwo onye be. Imo State. I'm on Imo State. Ebe n'Imo. Olu. Ebe n'Olu. Ụmụaka. Ebe na ụmụaka. Ụmụ ebeke. Ebe na ụmụ ebeke. Ọ gwụla m. Ịsa ọgwụla. Nna gị na nne gị ha dị ndụ. Nna gị nwere mgbe o zuru ohi. Mba. What of nne gị ọ ji eme ntamu? Mba. Ọ bụrụ ihe ọ dị gị n'ime. Mba. Ị mara na anyị na-eshi. Ahụ gị o ji eshi ushi. Mba. Ma ahụ eze gị. Ewe akwụla. Mba. Nwoke ọ taala gị mbụ. Ee. Mmadụ ole tarala gị? Abụọ. Ei, anya, don't come here ka ị bịara bụ ụka. Olee onye kpọpere otele gị? Ahụ onye kpọpere otele gị ahụ ya. Ahụ onye kuperele gị. Emmanuel with Michael. Emmanuel with Michael. Mmadụ abụọ let the first person tapuru let the thing. Let the thing. Emma. Eshu, ime da shabri here by bring a good and wara ya bugger. Awara ya bugger. Awara ya bugger up nature nature me who know mega. Awara ya bugger. You are willing, Bishop. Eguchine ka adịghị n'ime ọhịa Emma ji tapu olu. Emma relate to aha Jesus Christ. Get no Emma tapia gị nso tapu oge. That means when fear of God right from childhood. Eno na Emma ọwụ onye nsọ. Ye para otele gị pege ya. Aha nke abụọ ọwụ onye. Michael ọrụ agịnị. Ọ na-arụ forest trader. Ọ na-arụ forest trader. Onye fere onye wayo tara gị. Onye ndị opipe bụ onye tara gị. Ọ na-arụ forest trader. Elenga ọfịs ya nọ. Ọ tredele n'otele gị na. Ọ na-arụ forest trader. Elenga ọfịs ya nọ.
Okay, come to our bingo. Amadum Bishop. Eh, madam. Onye taga ga na forest trade ọwụrụ onye ohi hope so dị ma big dị echi na ejikọta gị na ya chile ka agba gị ọkụ. Hapụ nkịtara nọ n'onwe ọmụa ga nyere chance. Hapụ nkịtara bịa kọrọ ihe ọdọ. Telero sa na ọmụ awoyin gwara. Mba onye forest trade ka m gwara ọ ya nkịtara. Ele ihe o ji wọ nkịtara ugbu a. Onye eshenana. Gebia nga akpọga nwoke ibe m nkịtara chile ka agba gị ọkụ. Ọ bụ ndị akwụnye. Ikwuge nye m tụ ka m tile gị aka. Okay. Onye nke mbụ tapụrụ gị ele gịnị ka ọrụ? Ọ na-arụ ọrụ, ọ nwere fuel station. O nwere fuel station. Onye nwere fuel station ihe tapụrụ ya wee ma. Ọrụ wee pump fuel seller ka ọ nwere fuel station. O nwere ebe a na-ere ya. Ele what age ka ọ tapụrụ? Ọ dị ka mgbe m nọ 18. Ya tara gị tasa. Isa aha gị awụ wode gịnị? Isa aha gị wụ gịnị? Nke m? Onyinyechi. Onyinyechi. Otele fuel pump kupurule. Iji anyụ ma atama aha gị. Iji anyụ. Sometimes. Ege nyele mkpu ị na-eti. Ewo. Genotype gị. Blood group gị. O positive. Alright, kpọọ nọmba gị. Mba ka ha bịa na my DM. Yes. Ị ga-akpọ nọmba gị lee anya ma ajọsụ nọmba nke udo gị nka. Kpọọ nọmba gị. A na-agwa gị na a na-enye ihe agaba ebe ọzọ gị na. Bishop. Achọghị m na-aza kọl aghara. Ọkwa mana ihe agaba n'ihu akwụkwọ mba niile m gaa n'iru. Gaa n'ihu. Bye bye.